ibe ndị bịa na-akwụọla gị mbube toruo nwa m ebe hụ na ịgbagwa agha ọgwụachi banyekwa 2020 nwa m ọ ga-etorue nwa m na ibe dị mma ya emerụ m gị nwa ọ ga-etorue ogo gịnị ibe ọgwụ agụ gịnị ibe nwenwe n'ọnwa ibe ndị wee bịa ka wee bụ nke a na-enye mmanwụ ọ ga-etorue egweso n'ibe na-akpụ ụzụ mana ụfọdụ n'obodo ajụrụ oyi ọ ga-etorue achụwa agụgoro egbe nọ na-eme ka obi isi ike ọ ga-etorue ọganakemo nekemo mbube torue mbube nwe torue mbube torue mbube torue abadawa gbogoro bara ma gwa na ọnwụ dị n'ime mbube torue gbara ọsọ bịa aka mmanwụ n'oge udo mmanwụ mbube torue ime ogo na nnukwu aja ọta agba na-aja egbe mana na-eme anya ka ngwa ntibe kologo nwere gotu itebe otu mbube toro mekene mmanwụ genere itewuru mana dogo ka esiri abalị ọwụrụ akwa mmiri o si nwabazite nkagbu nyadoro mmiri ohe ezigbo aka ọgọ nke mbụ bụ ahụ ọkwụrụ ebune mmụọ ọgọ na-eke mụ na-eke mụ ọgọ n'ọkwa mbụ n'ọkwa dibịa ọgọ na-eke mụ na-eke mụ ọgọ n'ọdị m ka ọ na-adị na-eme nka na-ebe ọgọ eji egbe ngo ji ahụ oke ahụ aka ọgọ kiribe ogidi kiribe mmanwụ ọgọ aka na-eji ekwu mgbe anyị ka nyụrụ ọgọ etorue mgbe a na-akwado ekwu isi dabere n'ụnama ọ ga-etorue nke kwụgbọ ha na-aghọ ọzaba ebune mmụọ ọ ga-etorue lekemụ na ekemụ ọgọ lori udo m ọgọ ayọrọ m ndị ụwa be ji n'ose eji atụ eji onye mere ọgọ na ọgọ na-atụ o jide onye mmadụ nke o ji eri akọkwanya na-ekemụ na ekemụ mmanwụ anọ na-etiri na ndị ọzọ ndị chiri echichi ndị na-aghọta okporoma n'Igbo ọfụma nye m ụmụ ọgụ etorue onye nji mmadụ obodo too ọgọ na-agba ọbụ m ma ọ na-ebere